Igbo ndị ọma ndewonu oge eruola maka akụkọ ụwa nke si na ụlọọrụ Enyimba TV na-abịara gị taa bụ Mọnde abalị 29 n'ọnwa itoolu abalị 29 n'ọnwa 4 afọ 2024 ma bụrụkwa ahịa afọ n'ala Igbo. Na mmalite ndị a bụ isi akụkọ ndị hirodo. Onyeisiala Tinubu ekwuola na ọ bịara dị oke mkpa iwepụ ego mkponye aka mmanụ patrol ka ala anyị Naịjirịa ghara ịdaba n'ụbịam. Ọchịchị etiti ga-amalite isi na kọmputa na-akụzi nka n'ụlọ akwụkwọ niile n'ala anyị n'ọnwa Septemba afọ a. Aaron Ụzọdike na-achọ ka Onyeisiala Tinubu gbata ọsọ n'idu ya n'iyi ọrụ gburula oge na steeti Abịa. Akụkọ ndị a na ndị ọzọ gabịara gị n'oge na-adịghị anya. Ọkọ akụkọ bụ m Ezinne Mmadụ. Onyeisiala Bola Tinubu na-emesi ya ike na mkpebi ọchịchị ya mere iwepụ ego mkponye aka mmanụ patrol bịara dị oke mkpa iji gbochie ala anyị ịdabanye n'oke ụbịam. Nzọụkwụ ahụ ka o si na dị kpatara ọnụ ihe niile bụ ngwaahịa iri elu ọjị na ịgbali ihe isi ike elu nke gbara gburugburu ala Naịjirịa, nke mere ka ụfọdụ ndị na-akatọ ọchịchị ya kwuwe na mwepụ ego mkponye aka mmanụ patrol bụ ụkpụrụ nke mere n'ọkụ na-ebughị ụzọ chebara ya echiche nke ọma. Mana n'okwu ya dịka otu n'ime ndị otu panel ọgbakọ akụnụba mba ụwa emere na Riyadh, mba Saudi Arabia, Onyeisiala kọwara na ọ dabara adaba iwepụ ego mkponye aka mmanụ patrol na-emesi ike na nke ahụ bịara kwesị ekwesị iji gbagharịa ihu nke ọnọdụ akụnụba ala Naịjirịa. Onyeisiala gakwara n'ihu kpọkuo otu mba ụwa ka ha leba anya n'isi sekpụ ntị na ịda ogbenye na ịmụ efeke nke mpaghara Sahel nke mba Afrịka na-amarịchi ugbu a, na-ekwu na mgbakọ aka nke akụnụba dị oke mkpa iji nweta ịkwụ chịm n'uto a na-ahụ anya n'ala Afrịka. Onyeisiala Bola Tinubu ezutele papa ukwu nke Microsoft nakwa mepụrụ ndị ọ na-ara aha ya bụ Bill Gates, ebe ọ nọrọ mee ka nwa amadi ya mara na ọchịchị ya na-aganye aka n'usoro iwunye ihe na ngalaba teknụzụ iji hụ na a na-eme ihe n'ụzọ na-edo ewu na ọkụkọ anya na gọọmenti ya. O kwuru okwu gbasara nke a n'ihe ndị e mere n'ọgbakọ pụrụ iche nke nnọkọ akụnụba mba ụwa na Riyadh, mba Saudi Arabia. O chetara otu o siri weta usoro nka na ụzụ nke mere n'ihe metụtara usoro mkpata ego na steeti Lagos n'oge ọ bụrụ gọvanọ steeti ahụ. Onyeisiala Tinubu kọwara na ya gbalịrị ịhụ na achịkọtara ozi nke ọma ma jiri ya rụọ ọrụ otu kwesịrị, nke mere na enwere usoro kwụrụ chịm nke ụtụ isi na steeti ahụ. N'okwu nke ya, Gates mere ka Onyeisiala mara na enwere otu akụrụngwa teknụzụ nke nwere ike ịchịkọta ozi n'otu ebe maka njirimara, na-akọwa na ịchịkọta ozi otu ebe na-enye aka inwe otu olu na atụmatụ banyere nchekwa nakwa usoro ụtụ isi. Onyeisiala Bola Tinubu enwetala ohere mwunye ihe nke ọnụego ya ruru $600 site n'aka ụlọ ọrụ mba Denmark na-esi n'oke osimiri ebuga ihe mba ndị ọzọ bụ AP Moller Maersk. Nkwekọrịta ahụ nke ga-enye aka gbasapụ akụrụngwa ndị dị n'ọdụ ụgbọ mmiri iji nabatakwuo ụgbọ mmiri n'ọdụ ụgbọ mmiri ndị e nwere n'ala anyị bụ Naịjirịa. Onye isi oche nke ụlọ ọrụ ahụ bụ Maazị Robert Maersk Ogla kwupụtara nke a na mkpebi ahụ ka e mere na nnọkọ nke dịrị n'etiti ya na Onyeisiala Tinubu dịka ọ bụ akụkụ nke ihe ndị e mere na nnọkọ akụnụba mba ụwa nke ọgbakọ nka na ụzụ nke mba na mba maka uto na mmepe hirodo na Riyadh, mba Saudi Arabia. N'akụkụ nke ya, Onyeisiala Tinubu kelere ụlọ ọrụ ahụ n'ebe ọ dị ukwuu maka ntụnye ha na nkwalite nke uto akụnụba nke Naịjirịa. Osote Onyeisiala Kashim Shettima ga-ahapụ isi obodo ala anyị bụ Abuja gawa Nairobi, mba Kenya, iji nọchite anya Onyeisiala Bola Tinubu na nnukwu ọgbakọ mmepe nke ndị isi mba ga-ehi odo n'ebe ahụ. Ọ bụ Onyeisiala mba Kenya William Ruto ga-ele ọbịa n'ọgbakọ agbagoro agbago nke a ga-anọ na ya hụ na ndị isi nke mba Afrịka ga-abịakọta ọnụ n'otu olu na-akpọ oku n'ihe metụtara oku a na-akpọ ka alaka
otu ụlọ ọba ego mba ụwa nke mgbazinye ego gbajupụta ego n'ala Afrịka. N'ozi nke onye enyemaka pụrụ iche nyere onye isi ala n'ihe gbasara nzirịta ozi nakwa ọfịs nke nzirịta ozi nke osote onye isi ala nke kwuru na a na-atụ anya na Shettima ga-arụ ọrụ dịka onye ga-ebu ebumnobi nke ala anyị na ihe metụtara ikpughepụ usoro mkpata ego ala anyị iji gbapụ mmepe ọsọ gburugburu kọntinent Afrịka n'ime afọ 2024 ga-erute afọ 2026. Ọchịchị etiti ekwuola na mmepụta nke mmanụ krudu n'ala anyị jiri 100 nde barel na ụma anọ gbago n'ime ọnwa atọ mbụ nke afọ 2024. Nke a bụ ozi nke onye minista na-ahụ maka nchekwa n'ogo steeti Bello Matawalle mere ka mara na mmemme mgbuchapụ nke baji 35 nke ndị nwetara ọzụzụ n'ụlọ akwụkwọ nkụzi ihe nke ụlọ ọrụ ndị Navy dị na Onne steeti Rivers. Onye minista ahụ gbakwunyere n'ụlọ ọrụ ndị Navy were 1,486 ndị ọhụrụ n'ọrụ n'ihe gbasara nchekwa ime obodo ọkachasị na mpaghara Niger Delta. Ọ gbara ndị ọhụrụ a ewere n'ọrụ ume ka ha bụrụ ndị azụrụ nke ọma, ndị nke na-erube isi nakwa ndị na-enweghị ihe jikọrọ ha na ndọrọndọrọ ọchịchị, na-egosipụta agwa ikwesị ntụkwasị obi nye ndị agha soja nakwa nyere onye isi nke ndị agha niile n'ala anyị bụ onye isi ala. Ọchịchị etiti ekwuola na ya na-eme atụmatụ ịmalite ihe ọmụmụ nka nakwa aka ọrụ n'ụlọ akwụkwọ praịmarị anyị ha nakwa nke sekọndịrị agba gburugburu ala anyị. Tahir Mamman, onye minista na-ahụ maka mmụta, kwupụtara nke a n'ọgbakọ na-eme otu ugboro n'ime ọnwa atọ nke ụmụafọ obodo a nakwa ndị ọrụ ọnụ na-eru n'okwu mere n'ihe metụtara mmụta n'ogige ụlọ ọrụ ministrị mmụta nke ha haziri n'isi obodo ala anyị bụ Abuja. Dịka o siri kwuo na ebumnobi ministrị ahụ bụ ịzụlite ndị nwere amamihe nka ma bụrụ ndị ga-akwụrụ na nke onwe ha, mbụkwanụ nke ga-enye aka ihiwe ogige iwe ndị ọzọ n'ọrụ si otu ahụ kwalite akụnụba ma dobie ụdọ nke ịda ogbenye ma tụnye ụtụ n'uto akụnụba n'ogo mba ụwa. N'okwu nke ya, onye minista mmụta n'ogo steeti bụ Yusuf Sununu kwupụtara na mbugo nke akụrụngwa teknụzụ na mmụta adịla oke mkpa ugbu a iji lebara ịgharamịgha a na-ahụta na ngalaba ahụ anya tụmadụ n'ogo praịmarị nakwa nke sekọndịrị. Otu jikọrọ ndị gọvanọ niile n'ala anyị ekwuola na mkparịta ụka na-aga n'ihu ugbu a n'etiti ndị gọvanọ 36 enwere n'ala anyị nakwa ụlọ ọrụ ọchịchị etiti ndị nke o metụtara na ngalaba mmanụ nakwa nke gas maka ịchọpụta ụzọ ndị ka mma a ga-esi na-ebugharị mmanụ patrol nakwa akụrụngwa ya gburugburu ala anyị. Onye isi oche nke otu ahụ bụ Abdurrahman Abdulrazak rụtụrụ aka na nke a n'obi ọchịchị dị na Port Harcourt, isi obodo steeti Rivers, mgbe ọ gara njem nkasi obi nye gọvanọ Siminalayi Fubara nakwa ndị steeti Rivers maka ọkụ ọgbụgba ahụ nke tiwapụrụ nke n'abalị Fraịde nke ụgbọala tanka kpatara ma gbuo opekata mpe mmadụ 5 ebe ụgbọala ruru 120 rere pịapịa n'okporo ụzọ East West Road dị na kansụl Eleme nke steeti ahụ. Abdulrazak, gọvanọ steeti Kwara, chetara na ihe dị otu a mekwara na steeti Ogun nke ụgbọala tanka bụ mmanụ gas kpatara ma lee ndị mmadụ hụọ ha n'ọkụ dịka anụ nchi. Ka anyị kọrọ gị otu ebelebe ahụ nke mere na steeti Rivers siri mee ebe ọkụ ọgbụgba na-enweghị atụ tiwapụrụ n'okporo ụzọ East West Road ma lee ọtụtụ ụgbọala laa ha n'iyi, mmebisie ngwaahịa nke ukwutukwu ego ebe opekata mpe mmadụ 5 siri otu ahụ lawazie ala mmụọ n'ike. Gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara bụ onye nke kwupụtara otu ihe siri gaa dịka o mere njem gaa leta ebe ahụ ebelebe a gburu, kwuru na mmadụ 5 tụfuru ndụ ha ebe ihe ruru 100 ụgbọala na 20 gbara ọkụ. Akụkọ na-ekwu na ọ bụ ụgbọala tanka nke nọ na-achọ otu ọ ga-esi agafere ụzọ ọjọọ n'okporo ụzọ ahụ na-adịghị mma
ka otu ụgbọala kụrụ ya bụziri nke emere ka ọkụ tabara, nke merekwa ka ya bụ ọkụ wụrụzi nke butere mmiri ahụ na-erughị eru nke mawara ebe ọbụla. Ntiwapụ ahụ mekwara ka ya bụ tanka banyezi ọkụ ozugbo dịka ọ bụ ya bụ nke sochiri. Ọkụ ọgbụgba ahụ repịara ụgbọala 120 nke nọ n'okporo ụzọ ahụ n'oge a njinji a jiri, ebe ụfọdụ ndị nọ n'ime ụgbọala ha bụ ndị na-ahụghị ụzọ ha ga-esi gbapụ ka ọkụ ahụ malitere ị na-agbasa. N'ọzọ dịka ibe ya, gọvanọ steeti Ogun Dapo Abiodun enye n'iwu ka akpọpụ ndị niile bi na ụfọdụ ụlọ na nke mgbawa gas metụtara n'ụbọchị Satọde nke gara aga n'ogbe Yeta Oshim nke kansụl Abeokuta North na steeti ahụ. Onye gọvanọ n'oge ọ gara njem ileta otu ihe siri mee kwupụtara n'ọtụtụ ngwongwo nakwa usoro azụmahịa nke ndị mmadụ mebisi na-ekwu na mkpọpụ nke ndị bi n'ogbe ahụ ga-enye aka ịchịkọta ozi banyere ihe ndị mebisiri emebisi ka enwee ike inyetụ ndị ngwongwo ha lara n'iyi n'ọkụ ọgbụgba ahụ ego iti aka n'obi. Akụkọ rutere ụlọ ọrụ anyị aka na-egosi na otu onye nwụrụ ebe mmadụ 6 nwetara mmerụ ahụ. Ụgbọala 6 gbakwara ọkụ na mgbawa ahụ nke ụgbọala tanka mere n'okporo ụzọ awara sitere Abeokuta gawa Sango nakwa Lagos. Onye gọvanọ kwekwara nkwa ịhụ na a ga-akwụchapụ ụgwọ ụlọ ọgwụ nke ndị nwetara mmerụ ahụ na ya bụ ebelebe agbụrụnụ. Onye Archbishop nke ụlọ ụka Katọlik na Kaduna, Most Reverend Matthew Man Oso Dangoso, ekwuola na ihe isi ike na-enweghị nchekwa nakwa ihe ịma aka ndị ọzọ na ha akụnyere ụmụafọ obodo a n'ọnọdụ nke inwenwe isi mgbaka. Archbishop Ndagoso kwupụtara nke a na nnọkọ omenafọ nke ọgbakọ ndị ụka Katọlik na Archdiocese Kaduna nke isiokwu ya bụ itinye nlekọta ụbụrụ isi na nlekọta nke ndị ọzụzụ atụrụ a na-eme na Archdiocese ahụ bụkwa nke dị na Kaduna. Onye ụkọchukwu a na-akwanyere ugwu kọwara na oke iri elu oji nke ọnụahịa nakwa oke iri elu oji nke usoro obibi ndụ bụkwa nke mere ugbu a n'oge na-adịbeghị anya n'ihi mwepụ ego mkponye aka mmanụ patrol nke na-atụgharị ugbu a nakwa ịma efeke nakwa ise n'elu nke akwụkwọ ego naira na-eme bụ ya mere ka ụmụ Naịjirịa jirizie eze ugbu a na-ekpe ekwere nke kpatarala ọtụtụ ndị isi mgbaka nakwa ọrịa ndị ọzọ dịgasị iche iche. Ọ kwararịrị gbasara oke ntọrọ ndị mmadụ nke a na-ahụ ugbu a nke na-amụbawanye ụba ugbu a n'ụfọdụ ime obodo ndị enwere n'ala anyị. Onye gọvanọ steeti Rivers bụ Siminalayi Fubara ekwuola na ya agaghị eje ịbụ onye a ga-etinye n'akpa n'ihe metụtara nrube isi na-achị steeti ahụ ma ọlị na-akọwa nke ahụ dịka mgbalị ndị a na-eme imebisi ihe ndị bụ isi eji mara steeti Rivers. Fubara mere ka mara nke a n'oge ọ na-ekwu okwu n'obodo Ubima nke onye gọvanọ steeti ahụ n'oge gara aga bụ Sir Celestine Umehia nke ọ nọ na ya na-akọwa na ọ bụ ebe ihe ndị siri ike na ihe metụtara ndọrọndọrọ ọchịchị, mana ọ kọwara na ndị niile ihe metụtara steeti a na-amasị ka ọ rịọrọ ka ha bụrụ ndị nke ga-enyere ya aka ichebe ọdịnihu steeti ahụ. Gọvanọ ahụ tinyere ụfọdụ ndị okenye na steeti ahụ gara njem nleta na be Umehia maka ịkasi ya obi n'ọnwụ nne ya bụ Odoziakụ Ezinne Cecilia Umehia. Onye gọvanọ kwararịrị otu ndọrọndọrọ ọchịchị ọjọọ nakwa obi ilu si na-achọ ịbụ nke gachi eze na steeti ahụ ma dọọ aka na ntị na ihe ize ndụ dị ma ọ bụrụ na ahapụ ụdị ndọrọndọrọ ọchịchị a ka ọ ka mkpụrụ na steeti ahụ, na-akọwa na ekwesịghị ịhapụ ya ka ọ nọgide na-aga n'ihu ma kwuo na nke ahụ adịghị mma maka oge anyị nọ na ya ugbu a. Ndị omeiwu n'ụlọ nzukọ steeti Abia nke onye isi ha bụ ọnụ na-ekwuru ụlọ nzukọ ahụ bụ Right Honorable Emmanuel Emerowa emeela njem ileta otu ihe siri kwụrụ n'ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ nke steeti a. Isi ihe nke njem ahụ nke onye haziri ya bụ otu kọmitii nke ụlọ nzukọ ahụ na mmụta nke onye ndu ha bụ Honorable Okoro Uchenna Kalu iji chọpụta otu ogbe nke ụlọ akwụkwọ ahụ nakwa ihe ndị dị n'ime ya siri dịrị.
nke a gụnyere nchọnchọ nyocha nke ihe metụtara ndakpọ nke akwa ngafe ndị mmadụ nke kpatara ọnwụ mberede nke otu nwa akwụkwọ nke otu ụgbọala trọk kụgburu dịka ọ na-agbafe okporo ụzọ awara awara dị n'ihu ụlọ akwụkwọ ahụ. Dịka onye dugharịrị ha n'ogige ụlọ akwụkwọ ahụ bụ onye rektọ nke ụlọ akwụkwọ ahụ, Dọkịta Christopher Kalụ, nakwa ndị otu ya, otu kọmitii ahụ kpagharịrị gburugburu ụlọ akwụkwọ ahụ. Ebumnobi nchọnchọ a, dịka ọnụ na-ekwuru ụlọ nzukọ siri mee ka amata, bụ iji chọpụta ebe ndị ụlọ nzukọ steeti a nwere ike inye aka ma si otu ahụ gbanye aka n'iweghachi ụlọ akwụkwọ ahụ n'ebube n'ịdị elu ya, nke bụkwanụ nke ejiri mara ya n'oge gara aga. Onye omeiwu ụlọ nzukọ steeti Abia n'oge gara aga, Aaron Uzodike, arịọla onye isi ala Bola Tinubu nakwa gọvanọ steeti Abia bụ Alex Otti ka ha biko zọbata ụkwụ n'igbu oge a na-egbu n'idu ya n'iyi ọrụ dịka onye omeiwu ahọpụta ịnọchite anya Aba North n'ụlọ nzukọ omeiwu nke steeti Abia. Uzodike na mkparịta ụka ya na ndị ntaakụkọ kwuru n'ụlọ ọrụ na-ahụ maka ntuliaka INEC n'aha mkpirisi enyere ya asambodo nlataghachi nke mekwanụrụ na ọ bụ n'ihi mgbalị nke emere n'ihe metụtara nchabi ikpe nke ụlọ ikpe, bụkwanụ nke emere n'iri abalị 3 nke ọnwa Disemba afọ gara aga. N'agbanyeghị mgbalị ya niile, Uzodike na-ebu ebubo na onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ ahụ bụ Honorable Emeruwa ajụwala isi na ya agaghị edu ya n'iyi ọrụ. Uzodike gọrọ ụkwụ n'aka n'ozi na-ekwupụta na a gwara ya ka ọ gbafete n'otu pati Labour, na-ekwu na enwere iwu ndị megidere ụdị akparamagwa a. Ọ ka bụkwa n'ụlọ ọrụ Enyimba TV nke dị n'ala Aba steeti Abia ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ anyị ji n'aka ga-abịara gị ngwa ngwa anyị lọtaghachiri. Nọsie nnọọ ike o. Ka anyị gazie n'ihu n'akụkọ sitere mba ofesi, akụkọ akụnụba nakwa akụkọ egwuregwu. Na mbụ, akụkọ sitere mba ofesi, ikikere ọkụ latrik alọtaghachila na mba Sierra Leone ka enwechara ọtụtụ izu nke nọ n'itiri n'ihi nchabi ọkụ achabiri. Ngwa ha kwụchara ụgwọ ọkụ nke ruru nde $48 nke ha ji otu ụlọ ọrụ na-enye ikikere ọkụ nke mba Turkey. Ụgwọ nde $18 ahụ na-abịa dịka onye minista nke ikikere ọkụ na mba ahụ gbachara arụkwaghịm, na-ekwu na ekwesịrị ịta ya ụta maka ọgbaghara nke dapụtara n'ihe metụtara ọkụ ikikere ọkụ latrik na mba ahụ. Ọtụtụ ebe n'isi obodo nke mba ahụ bụ Freetown ka ọkụ ha si n'ụgbọ mmiri nke mba Turkey kwụ n'otu ebe n'ụsọ oke osimiri nke mba ahụ. N'izu gara aga ka Powership bụ ụlọ ọrụ a na-ekwu okwu ya nke mba Turkey kwuru na ha eleghị anya n'azụ chabisia ọkụ n'ogbe ndị mepere emepe site na megawat 60 gbadata na megawat 6 n'ihi ụgwọ ndị eji ha, ebe ndị bi n'obodo ndị a nakwa nọrọ na nhụsi anya n'ihi enweghị ọkụ latrik. Ụlọ ọgwụ bụkwa ndị nke soro tata ya aja n'ihi na ya bụ nchabi ọkụ kpara ha aka ọjọọ. N'akụkọ akụnụba, ọtụtụ ndị na-azọcha osikapa n'ala Afrịka ndị gbapụtara ihe ejirila nwayọọ ugbu a na-alọtaghachikwa n'ụlọ ọrụ ha dịka ihe niile na-alọghachi n'otu ọ dịbụ na mbụ. Ndị nzọcha osikapa na-ekele mbupụ ebupụrụ mmachibido nke nọburu n'isi mba Niger dịka nke ahụ kpara ha aka ọjọọ. Ụfọdụ n'ime ha mechiri ụlọ ọrụ mmepụta osikapa azọcha n'ihi ụkọ ụfọdụ ihe ndị nke ha ji arụ ọrụ n'afọ gara aga nakwa na mmalite nke afọ a, bụkwanụ nke ha na-amalitere ugbu a isi na mba ndị agbata obi na-azụta dịka mba Niger nakwa Naịjirịa bụ otu n'ime ebe ndị a. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, asọrọmpi nke iko egwuregwu basketbọọlụ na mpaghara South East bịara na njedebe na Ụmụahịa bụ isi obodo steeti Abia dịka ndị otu egwu bọọlụ basket nke steeti Imo na-agba ndị nke mbụ n'ahịrị.
ha jiri akara 43 ha nwetara n'ịma aka ikpeazụ ha na ndị nke steeti Abia bụkwa ndị nke nwetara akara 42 merie. Steeti Imo ghọrọ ndị mmeri n'ịma aka nke ha na ndị steeti Anambra dịka ha jiri akara 48 menyo ndị ogbo ha bụ ndị steeti Anambra anya bụkwa ndị nke nwetara akara 36 naanị. N'ebe a ka akụkọ anyị bịara na njedebe, mana tupu anyị apịachie geghachikwa ntị n'isiokwu ndị ahụ hiri odo n'akụkọ ụwa taa. Onyeisiala Bola Tinubu ekwuola na ọ bịara dị oke mkpa iwepụ ego mkponye aka mmanụ patrol ka ala anyị ghara ịdaba n'olulu ụbịam. Ọchịchị etiti ga-amalite isi na kọmputa na-akụziri ụmụ akwụkwọ ihe nka gbaa gburugburu ala Naịjirịa nke ga-amalite n'ọnwa Septemba afọ a. N'ikpeazụ anyị mere ka ịmata na Aaron Uzodike, otu onye omeiwu n'oge gara aga na steeti Abia, na-achọ ka onyeisiala gbata ọsọ enyemaka n'idu ya n'iyi ọrụ nke gburula oge na steeti a. Ekele m gị onyeọma n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie akụkọ ụwa. Kachi Bono.